achụ anụ na-amaghị na anụ nwere opu ọjọọ agbapụ. Ekele m n'ọdịka 23 gara aga ka e guzobere otu ndọrọ ndọrọ ọchịchị Labour Party. Anụkebe maka ya bụ otu tutu rute n'afọ 4 gara aga Peter Obi banyere na ya, ma ruzie n'afọ 3 gara aga zọọkwa onye isi ala Naịjirịa n'aha ya bụ otu, kpaa ike n'ụdị ịgba onye nke atọ, mere ọtụtụ ụmụ Naịjirịa ji sị na ọ bụrụ ya gbara onye nke mbụ, ma ewezuka puku kwuru puku akwụkwọ nhọpụta tụọrọ ya, ụlọ ikpe kagburu n'ụdị na ha gbara ọlụ. Nke a mezuru ka ndị amaghị na ọ bụ ha, n'agbanyeghị na nkịta mara bụ onye na-ere ọkpụkpụ, kwere maka ọzọ emena nakwa ghara ikpu ngwere ọdụdụ na-abụ nke ọdụdụ atọ apụta, wee rakwunye nghọtahie na esemokwu na Labour Party na udo bugodere a na-ebu n'isi ọ na-anyị n'ọdụdụ, a na-ebu n'ọdụdụ ọ na-anyị n'isi, tutu ruo mgbe Peter Obi jiri pụọ. Nke a bụrụ n'agbanyeghị na ụlọ ikpe mkpesi ọgwụ ala anyị Supreme Court kere ikpe n'etiti Nnamdi Usman na Julius Abure na-azọ onye bụ onye isi oche Labour Party. Ụbọchị 4 nke ọnwa 4 afọ 2025 kpebie na ọ bụ sinetọ Nnamdi Usman bụ onye isi oche otu Labour Party. Gbagoro gbada n'ụdị igbo oge INEC jeghara ịgbado ụkwụ na ya bụ ikpe ụlọ ikpe Supreme Court kere, ghara ịnabata Nnamdi Usman dịka onye isi oche otu Labour Party, bụ ya nyere ohere ndị dịka Julius Abure na Boyemi Arabambi ji nyegide nsogbu n'otu Labour Party tutu ruo mgbe Peter Obi ji si Labour Party anọjuo m. Ka Peter Obi pụziri, ndị na-achụ ya chụrụ ya rue na ADC bụ otu ndọrọ ndọrọ ọchịchị abanyere, ruo na ya mee ka ha mere na Labour Party, n'ụdị mere ka ikpe ADC nwere n'ụlọ ikpe ka nkụ, nke Nafiu Bala Gombe ji azụso David Mark ọkwa onye isi oche ADC. Peter Obi hapụrụ ADC pụọ maka na Atiku Abubakar onye mpaghara Northern Nigeria chọnatara ịbụ onye isi ala Nigeria n'ụdị ọcha isi bute kwue, sitegodo n'inweta ohere ịzọrọ ADC ọkwa onye isi ala, nke pụtara na ọ ghara ịsọpụrụ nkwekọrịta enwere n'ala anyị banyere ndị mpaghara Northern Nigeria chi afọ 8, ndị mpaghara Southern Nigeria chi afọ 8, na ebe ọ bụ na ọchịchị ala anyị ka dị n'aka mpaghara Southern Nigeria na udo fọdụrụ ha afọ 5, na o kwesịghị ịzọkwa onye isi ala Nigeria n'afọ 2027. Ozugbo Peter Obi pụrụ na ADC, o teghị aka INEC nnabatazia sinetọ Nnamdi Usman dịka onye isi oche otu Labour Party. Ma tupu Peter Obi esi na ADC pụwa, enwere ikpe amalitere n'ụdị ịgba akwụkwọ na nnukwu ụlọ ikpe High Court na Abuja maka ịkagbu otu ndọrọ ndọrọ ọchịchị 5 gụnyere ADC ka ha budobe otu ndọrọ ndọrọ ọchịchị n'ala anyị, n'ụdị na ha gbara ọlụ maka imezu ihe ndị a chọrọ n'aka otu ndọrọ ndọrọ ọchịchị.
anyị wee na-eche na jaba akwụkwọ agbara nke onye isi na-akwụ maka iwu na ikpe n'aka gọọmenti etiti Prince Lateef Fagbemi kwụ n'azụ bụ nke o kwesịrị ihu isi ya. Ọ bụrụ na ọ bụghị n'ọfụ, ihe ọ ga-apụta bụ n'ezie na ndị ọchịchị gọọmenti etiti achọghị ka Peter Obi soro zụọ okwu onye isi ala n'afọ 2027. Abụ m Chukwuma Ogbonna, onye ọma. Kedu ka ozi uga si masị ma ka o si masị gị? Biko mee ka amata na ohere like maọbụ comment ma zigara ya ndị ọzọ.